Yeah, first and foremost, ọ ka bụkwa mụnwa Mr. Adej Jude, nwa na-represent Igbo worldwide, onye ji eziokwu mara, ọbịa n'obi okwupụ, ị na onwe nke amụma eme. Mmasị na Igbo ajọka, let me say, mmasị na Igbo ajọka n'ihi na abụ m nwa Igbo. Ama na agụba ndị dị mma na Igbo eso m n'ofu n'imefa, because adị m echere mmadụ echiche ọjọọ. Kama ha na mmasị ndị ka m Chukwu na Buda afa ka ha nọdụ na level m, mana mmadụ echere na m echiche ọjọọ. Mana ndị jọrọ njọ n'Igbo jọrọ njọ nya ha nyochara onye isi karịa nkakwụ n'isi. Igbo na-egbu onwe fa. Ndị Igbo na-atụ ilu na-asị ihe na-eme nwa si n'ụlọ ngwọta ya rara ahụ. Onye kpatara ya bụ ndị Igbo bebebebe dịka Chukwu ada ekpere anyị. Ihe na-eme anyị si n'ụlọ. Igbo jọrọ njọ. Mark my word, m na-ekwu Igbo jọrọ njọ, eminụrụ m all the Igbos. Eminụrụ m Igbo niile. Mana ndị jọrọ njọ n'Igbo jọrọ njọ karịa anywhere in the world. Ọ na Igbo ka ya na ebe a na ụmụ Igbo ka ya afọ ebe a na-azụ afịa. Ofu nwa Igbo a na-eme ka o megide ndị ọzọ ka ọ bụrụ ọkacha akacha. Ọ gị na mmadụ ya gị na onye Igbo ya na-eme ka ife. Ọ chọọ everyday ka ị bịara anyị ego nri. Ọ na Igbo ka ya bịa na village were ego nye ụmụ ogbenye nọ n'ụlọ ka ha wee na-eri nri. E were chụma gị ka ị na-atabịa tụrụ ha nọdụ n'ụlọ. Ọ na Igbo ka ya bịa Chukwu gọzie gị go moto, instead ndụ ụmụnna ya eso gị ṅụrị ọṅụ. Ụfọdụ enyimere gị nsị na ya ka ya bụ moto gbuo gị egbuo. Afụgo m ife n'ala Igbo wee kwuo ho ha. Igbo jọrọ njọ. Igbo jọrọ njọ. Ọ bụghị ekwu akpa efuo. Onye ọbụla na-achọ nnọọ na-akpịa. Onye ọbụla na-achọ nnọọ ka ọ dịrị ya mma. Ọ dịrọ njọ, mmadụ ịkpa mbọ ka ọ dịrị ya mma dịrọ njọ, ihe onye ọbụla na-achọ. Beta ijizi na ka ị megide mmadụ ibe gị wee gọzie onwe gị. Ọ ihe Chukwu jụrụ ajụ. Ya bụ ife adịrọ Chukwu. Ọ dịrị anyị nwa bụ mmadụ mma, ya bụrụzie Chukwu. Chọba nke gị, Chukwu gọzie gị mee gị eze, nyere ndị ọzọ aka. Mana gị nwa bụ onye chụgoro na ịchọtara ichebezi na echiche ọzọ nyere ndị na-achụta ka ha nọdịkwa n'ọnọdụ ịnọ ya. Ka ọsọ onye ọbụla bụrụ ogbenye n'ala Igbo. Na-abụ na anyị ekpo mee na bidat. Mmadụ ị na-ama mbuchi ogbenye. Yes, onwe ndị na-eje ọrụ oyibo buru ike nata. Nwe ndị na-eje ọrụ oyibo buru akpa nwoke nata. Ụfọdụ ịgba aka akpa. Ụfọdụ ịbụ Chukwu na destiny ya nọ n'ụlọ na-eneta ụlọ anya. Unu adazi na-ebelieve ihe some of these so-called men of God na-agụ, because onye na-eme some people akpa nsi atabazie nsi. Nka eme another video on this wee kọwa ebe nsi, because ụfọdụ unu na-amara ebe nsi. Mma kọwara wee n'ime compound ebe nsi wee pụta wee kwuo na ihe nji ekwunya bụ Igbo jọrọ njọ. Igbo nwere obi akpọ. Ikwuona mee before. Obi akpụ ndị Igbo nwere ka ya bụ mmadụ kpọrọ nwa boy. Ịstọdie na nwa boy gị. Mara yes na once i mere onye establish na oye m ọfụma before street be life ya ka o nwee ike na ụnụ. Obi akpọ ndị Igbo mere ịgbada na n'Igbo na youth na-ekpugharị up and down. Ụfọdụ ime ihe ha jigoro ọrụ ego bụrụ akpa ọkịrịwakị nata. Obi akpọ ndị mere ndị kpatara ego. Obi akpọ ndị Igbo mere ndị kpatagoro ego na town aha ekwezi anụ ụlọ because of ihe ndị ụlọ ya eme. Igbo kpọrọ onwe ha asị. Until anyị nwa bụ ndị Igbo ebido fugo onwe anyị n'anya. Ịchị ọchị osi gị na ana na obi pụta, ọ bụrụ ọchị enu eze. Until anyị ebido nwee ụdị mmụọ nyere mmadụ ibe anyị, ya anyị na-achọ ya ma mfe ya. Ife ya anyị nwa bụ ndị Igbo na-achọ ya ma mfe ya. You have to see your brother as yourself. Love your brother as yourself. Ịmara ife ahụ ịma na-eme gị na ọma ndị gị ime onye ọzọ. Because ama na gị nwa na-akpa nsị na-etiri ndị mmadụ nsị. Ije n'ụlọ. Ihe afọ agadi nwaanyị na-adọnị ụmụ ya nọ taa na struggle. Ụmụ ya kpatabedị nke ha ji wee buze nke ha na-enye mma ha nọ n'ụlọ.
ọ na-adọ na ị na-ejikwa ọrụ ugbo a were na-eri nri ejikwa eburukwa enyi ure tirie na ahụ wickedness ọ ihe ndị Igbo na-eme. ị na-ụnọ this thing na-abụ omegi n'ụkwụ like this, omegi n'ụkwụ from here ọ dịka asị na aya afụ dị ọnya nya ị na-anya from here ọ dịghị ka ya na-afụ a n'anya mana ihe a na-akpụ ya kpasị na-achị ere ka asị nọ gịnị nwa ka asị nọ I don't know ọ ndị Igbo. Ụfọdụ n'ime ndị Igbo ma dibịa nwara ndị Igbo wee dibịa nwara ndị Igbo, mana 80% of ndị a na-eme ihe dibịa na-eme ka arụrụ a. Ịbịa na Igbo everyday posta ndị nwụrụ anwụ every new day ịpụta ya afụ new poster. ị n'ụlọ na every night ị na-anụ dora mkpọ na ebe a na-akwa ozu. Ụfọdụ ọnwụ ndị eke ihe na-anwụ n'Igbo na ha dị 100 nwụrụ n'ala Igbo, ihe na-anwụ n'Igbo daily basis ha dị 100, 70 anwụghị ọnwụ chi ha, 70 bụ ndị Igbo anyị agwụkwara ha. Igbo jọrọ njọ. Maghị eji esi na next word nka ma ya bụ onye Igbo ma bụ onye Igbo maka ndị ifu ndị Igbo furu onwe fa n'anya. Ifu Igbo mara mma, ifu ndị Igbo furu onwe fa n'anya, ifu Igbo atọka, ifu ndị Igbo furu onwe fa n'anya. Ife ya na-ekpe ekpere Chukwu ekwesịna ka ị nwụọ anwụ ka ị nọ dị n'ụwa nke a bụrụ enyi igbe gị. Ifu n'ụwa na-atọ ụtọ mana ịfụkwa ndị obi akpọ a ọ dịghị ka ọ gị chegharịa, ọ dịghị ka ọ gị megharịa, ọ dịghị ka nọọ Chukwu nna reverse the thing back kegharịa gị kepụ gị n'ala Igbo. Igbo dị heartless. Igbos are wicked, but not all of them. 40% of Igbos are wicked. I represent Igbo wherever I go. Igbo amaka. Ebe ọbụla ịfụ mkpọ ọmụmụ Igbo, ana m ekwu na-ekwusi ike. Thank God looking at me physically, irikukwa m Igbo. I'm so Igbotic even in thinking. My own level of Igbo abụrụ nke ekwu ọnụ. Echiche na-eche bụ ihe ndị Igbo. Ekpata m kwe nje ebe ụmụ ndị modern world a nọsị. All these 24th century children nọ nkwu okwu asị na nna ekwu ka ndị village. I represent Igbo everywhere I go. But ọ yara m ikwu eziokwu because abụ m onye eziokwu. Igbo jọrọ njọ. Mgbe m bịazi akọwa m ihe m unu details ndị kwuru Igbo jọrọ njọ, just few things ka m gwara unu. Mana I'm a victim to ihe nji ekwu na ndị Igbo jọrọ njọ. Nka ya mee video ọzọ mee ya akọwara m onye ya. Ọ ka bụ mụnwa Mr. Adejdude onye ji eziokwu marụ. I represent Igbo anywhere I go. Ara anwa aka Igbo ya dị ma ndị ahụ gụrụ iyi taa na Igbo aya ha dị, ha ji eju ese Igbo ya dị. Very soon Chukwu na anyị na-ekpere ya gbarata na-ekpocha na nsacha n'ala Igbo. Ndị si na Igbo aya ebi n'otu, ndị si na nwa Igbo aya ha eji ọrụ oyibo ọ zụrụ nata bịa mmepe ebe nna ya ewere isi ya bụrụ ọ dịkwa nke ọ na ya fụrụ ka ọ dị.